mana anọ m na be m nwa amadi a bụ Yahaya Bello eshibe ha Kogi steeti buru moto ojighị plen ụgbọelu wee bịa o buru moto kpọrọ ndị otu ya kpụpụ ndị otu ya Igbo na enwechara ndị Igbo ụmụaka Igbo na-etolite etolite ya na ha soro bịa ebe a bịa n'ọdụ ọ nụchara ike karịa elekere ịnọ mụ na ya akpa nkata ọ na-agwa m na ya ofe aka ya na-eji na-aga na-akpọtụrụ ndị Igbo na ndị niile bụ ndị Naịjirịa isi ha gbalitere na Naịjirịa ma na-ajụ ka ebe nke m anụ ọ sị na ya ama na-abịa n'ala Igbo na m so na ndị ama gbalitere agbalite na m si apete na ịmagonu ọnọdụ m na-ekwu okwu nwere onwe ọ sị na ya ama na ọgwanụ maka obodo adịsịghị mma kpatara eji na-emekwu ihe ndị a na ya bụrụ na ya bata n'ọchị na ihe niile ga-adị mma m si oke ha nabata adanụkwa m ihe kwuru o mesịa wee naba mgbe ọ narụkwa n'etiti abalị mbọsị ahụ ọkpọkwa m si ya narụkwa abịa m si oke ma nọgide na-eche ka mgbe ahụ ruo ka mụ na gị na-ekwu ihe a ugbu a enwegwu otu onye Igbo ọbụla na-azụ ọchịchị anụnwa ewu prezidenti Naijiria nọkọtara sị ka ya kpọọ Uwazuruike ma ọ bụ Uwazuruike gwa ya onye na-agara ọrụ onye yọrọ gị ọrụ ịma gara onye na-eme ọrụ ọ yọrọ gị na-asị ya ma ị nwere ọrụ m na-arụrụ gị maka na ị nwere ike maka na Uwazuruike nwere ike pụta taa kwube maka Peter Obi si na ya na be nke akwado ya Peter Obi nwere ike pụtasị enwe mgbe m si gị bịa akwado m mgbe ihe niile i kwuru ihe m gwara gị o nwere ike pụta tinye disclaimer ihe ndị bekee na-akpọ disclaimer si na onye na-akwanye ntọ nwunye ya onye m gwara onye mmiri hụrụ okwu ya ka ọ na-eburu n'obi ọzọ kpọnugo m meeting before Uwazuruike ọ tụrụ ugwe n'ala Igbo a na-eme meeting ọhaneze ndị Igbo akpọ Uwazuruike jụọ obi ọzọ as president general of ọhaneze ndị Igbo sị kamgbe ọ bụ president general of ọhaneze ndị Igbo ọkpọnugo Uwazuruike na meeting ndị ọhaneze ndị Igbo mana ha mechaa meeting a enwe nke ha na-agwa m ndị gọvanọs na-eme nke enwe nke ha na-agwa m then ịpụtazi onye mba si mba bịa gwa m okwu kwanyere m ugwu mpụtazi ha sị Uwazuruike emere nka aga m efe n'elu ọ na m abụrụ mmadụ mana a na-echekwa n'ala Igbo gawa ugwu Awụsa gawa ala Yoruba ga na-akpọ etu afa ekene ndị ifunu na-akwanyechara m ugwu enwe nke ha bere mkpọsị mbọ gara aga ofu onye ha gara na be ya kpọọ m na-asị na ndị a bịa na be ya o na mmakwa maka ya na ha chekwa na ụdị ha na-eme ọmụwa ga-akpọ ha gwa na ụmụnne m na-abịa si mba ose nwekwe ka e gwara m ama mgbe ha bịara tụọ ihe m ji na-akọrọ gị ihe ndị be anyị na-eme bụ ihe jọrọ njọ na-adịrọ mma ịpụta a na-adị na mma a na-esi n'ụlọ adị na mma were apụ ama mana ndị Igbo ama ihe dị otu a ọhịa ihe ji na-alaghachi azụ n'ala Igbo and ihe niile a na-eme enwe onye Igbo ọbụla na-aga ebe ọbụla maka na ndị anyị na-aga na be ha mana anyị adịrị n'udo nke a m nọ taa bụ Uwazuruike ahụm ihe ekwu aba ndị a niile na-agakwuru ma na ugwu Awụsa ma n'ala Yoruba ọmụwa ka ha na-atụ egwu ụnyaahụ gara aga mere ya ihe m kpọrọ pụta sọsọ a section of my security one section minor section ka m kpọrọ pụta mkpọrọ sọ my security pụta n'ala Owerri mụ ebe ga-aba mmadụ ma ọ fọkwa ịkpọrọ my membership mana ndị Igbo enweghị ya jiri m wee kpọrọ ama ha na Uwazuruike pụta taa akụ aka na tebụl si na ndị Igbo a ga-enye ha prezident obodo chenjie ihe niile ha na-akọ maka na ọhaneze wụ toothless bulldog enwe onye jiri ha kpọrọ onye ịkpacha mbazi ọhaneze kedu ihe ị ga-eme enwe ihe ị ga-eme
mana inwe onye dịka Uwazuruike ị na-agba mbọ okwu sie gị ike n'ala maka na asị ka etiwasịa mana onye anyị na-aga egbe okwu na mba lesia gị anya sị na onye dị otu a nọ na be gị ị naghị eji ya emere ihe gị bụ ịgwa ya okwu onye kwụsịrị ịlawọchiara gị aka mara na udo a nọ na be gị ndị enweghị ị ga-emewu oke ịfụnanya na-eme taa a na Igbo South ga-eweta prezidenti ka nka ịmara ka ha esi na-echenji ihe niile a na-echenji bikos ha hụgo na ndị ga-apụtakwu okwu na South ekwugbego okwu emesịa at the end of the day bụkwana ndị ga-azụ ọchịchị a ugwu Awụsa ka ha ncha ga-esi apụta enweghị ihe ga-emenụ maka na ndị a na-atụ egwu apụta mmọnwụ ijele apụta kwekwu okwu abịa na ndị ga-abịa imebi ihe anyị na-eme onye ga-eme ndị ga-emebi ya ndị Igbo maka na ndị Igbo enweghị ha jiri ndị Igbo kpọrọ ọ bụrụ na onye Igbo wụrụ prezidenti Naijiria taa ebe ike ya niile ga-anọ igbu isi ndị Igbo niile na-ekwu okwu maka Biafra Yahaya Bello aha bụ onye ọka ya pụta taa ya alụ ọgụ ya fụ na ya mere ihe o kwesịrị ime maka egwu ga na-atụ ya na ya ga-eme ihe dị otu a na ndị dị otu a ga-eme ihe dị otu a onye Igbo ama atụ gị egwu maka na ọ mara gị na-arahụ lee ka mgbe a na-eme ihe a na-ekwu okwu na-eme ihe a na-eme enwenugo onye Igbo ọbụla ịhụrụ pụtara nụ sọpọtụ ọhịa anyị na-eme na Biafra egwu na-atụ ha egwu ji na-atụ ha bikos ndị na-atụ ego anya na-adụnye ego anya n'aka n'anya bụ ndị Igbo onye ugwu amabịa adụnye gị aka n'anya maka egwu ga na-atụ ya so ebe onye ga-asọpọtụ ihe anyị na-emeta na Biafra ọ ga-abụ onye mba ọzọ ọ bụ onye Igbo ọbụla pụta tasị ya eje wụrụ prezidenti anyị ncha ga-egbu isha na ya ofu ụbọchị ndị na-akpọ okwu Biafra ga-egbu isha ha so ebe egwu ga-adịghị ma onye Igbo pụta ọwụdụ ma onye Igbo oke chekene ebe onye Igbo na-apụta ihe dị ụtọ ọ gwara onye dị ka mụnwa ndị niile na-ekwu okwu Biafra enwe ka a gwara ọzọ mgbe ọ wụrụ prezidenti ka ọ ga-abịa agwa gị ọ wụrụ prezidenti ọgwụ a ga-awụ first target ọ ga-enwe ọ ga-abịa ka o destroy ya ka o gbuo mana lee onye mba bụ onye shibe ha wee cheta na onye dị ụtọ a dị mkpa enwere ihe ebere ya n'obi o ji cheta na m dị mkpa o ji bịawa enwe mgbe ọ ga-emecha wụrụ prezidenti echi ya chezọ na onye dị mkpa ka dịkwa mkpa maka ọ maka na ọ bịara ọbịa hụ na ọ ga-emebiri ya ihe orukwa ịchọ ọrụ prezidenti ọ ga-amakwa na ma ya o mee ihe kwesịrị ka emee na ya ga-emebiri ya ihe so abịa na nke ahụ ndị Igbo ka ị ga-atụba egwu karịa ndị enwere otu ọzọ bụ otu masọbụ na-abụrụ otu ọmụ afọ ọmụrụ otu masọbụ na 13th of September 1999 na bem na Agụlejika jụọ onye ahụ kwugo ihe asị na 13th of September ahụ kedu ebe ọ nọ ọmụ na ya bi na bem na Agụlejika kedu mgbe o ji join na masọbụ ihe ya na-eme taa so presidential experience ịhụ mege ihe today ihe eji egwu ji anaghị ekwe bịa na be m na ọha na sponsor ụmụaka dissidents a enwere onye a na-akpọ achọghị ịkpọ aha just degrade myself ọ Peter Obi anụwa sponsor ya mgbe ha nọ n'okwebe m that faction a na-akpọ Uchenna mmadụ ọ Peter Obi sponsor ya with Obianọ ka ihe Peter Obi na Obianọ ji sponsor ya because m si Peter Obi anyị nọ na APGA na-enyere APGA aka oru mgbe ị chọrọ ịpụ n'ọchịchị ị ga-achị na nke Amerịka ga-akpọpụta onye na-awụ member of APGA while ndị na-ata ahụhụ na APGA nọ tụcha ego anacha ha expression of interest nye anụ form and all that anakọcha ha ego Gichinas ga-akpọbata onye na-awụ ha member of APGA ebe a ga-ekwusowere mụ na Peter Obi maka na m like ihe ahụ I'm not a politician so ihe Peter Obi meziri wụ ya na Obianọ ha bịa tiwa masọbụ ga kpọpụta Egerika na-akpọ Uchenna mmadụ si na ọ bụzi onye isi masọbụ ngwa o emego m ihe ụnyaahụ kpọpụta crowd ya mere nke ya kpọpụta n'ọnụ ọ bụ onye isi masọbụ ya mee nke ya ọ challenge m nyere ya akpọtara m a section of my security ụnyaahụ ọ hụ ka obodo dị ya mekere nke ya o mee nke ya menye ya 500 million
ọ ga-emewu ya men ya 500 million ọ challenge within 1 week o mewu ya men ya 500 million ụmụ masọp ụmụ bidoro ya ya nwa agwọ na mgbe ahụ director of information mana Peter Obi na ọbịa na-akpọrọ ya mgbe ahụ n'okwe ka ọ nọ na pem na okwe ka ọ nọ oge ahụ ha na-ebugara ya akpa rice na akpa beans oge ahụ ha na-eri nke ahụ nọta ka ịgba nke ọ chịtara nothing enweghị ọ chịtara ọnwụ awodegwu a na-atụ egwu ndị a niile hụ na-akpọghịrị ọnụ anụnwa a na-abara adụọ mba ọmụ ọwụ ihe kwa aba n'ala Igbo ijele ndị Igbo the biggest masquerade in Igbo land. Ebe ọ dị ka na m na-ekwu okwu Biafra ndị niile a na-ekwu ihe ndị a ha etozuru oke karịa m ịnọchite anya ndị Igbo. Ọmụ a ga-apụta taa m si m chọrọ ịwụ president of Igbo Nigeria president of Igbo extraction again because m tagoro ndị Igbo anwụ karịa onye ọbụla mana ihe m ji gbachie nkịta chọọ m ime because of na m na-ekwu okwu independence of Biafra ndị be anyị. So ndị a niile pụtara na enweghị eke Uwazuruike enweghị eke ka m na all ramifications. So ụmụntakịrị ha na-eyuzu ụmụntakịrị na-anwe ebe ha ama na-agara agụchara skuul ọfụma na-enwero brain. Ndị a niile hụ na-akọzi ihe a enweke Yahaya Bello gara na be ya mba ọzọ.